Nwaanyị ibe m, nwa agbọghọ obiọma, ọ bụrụ na e nwere ihe gaga n'etiti gị na nwoke ji nwaanyị, achọrọ m ka ịghọta na ọ 50-50. Ọ wụghị onye niile ka ọ na-efevọ. Ọ wụghị ụmụ agbọghọbịa niile ka nwoke ji nwaanyị na-efevọ. Ọ wụghị polygamous marriage niile na-adị beautiful, na-adị smooth. E nwere ụfọdụ polygamous family, ihe a na-ekwu ebe ahụ wa akwa akwa. Achọrọ m ka ị mara ihe ị na-abanye n'ime ya, ka ị taa decision ṅụ eze, mara ihe ịbanye n'ime gị. Nwa agbọghọ ọma, ikekwe onye bara n'anya nwoke ji nwaanyị, nwunye ya nọ ndụ, nwunye ya mụrụ ya ụmụ, gị nwa baga na ị chọrọ ịbata second wife. Taa decision ahụ eze, ọ dịbereghị late. Elekwala anya chenọtọ oshi atọga gị na wụtọ ga-atọrọ ṅụ gawa, n'ihi na gị banye ebe ahụ. Nwanne m nwaanyị, enwe ihe mere ṅụ, you may not place it. Ụfọdụ ndị ka isi nwaanyị anaghị ekwe. Ọwụ ha nwaanyị niile ga-afa ya aka nwaanyị ọzọ abịa eri ebe ọ na-arụ. Ihe m ji ekwu gị ihe mgbe for your own safety. Kpachapụ anya, dị sure na ịma ihe na-abanye n'ime ya, dị sure na ọ ga-efevọ m, dị sure na ndụ m ga-adị intact. Ọwụhụ nwaanyị niile ga-afa ya aka. Ọ dị very very important ka ị mara ihe ịbanye n'ime ya. Polygamous family niile anaghị atọcha ụtọ. Enwe ndị dị very smooth, nwee ndị nwere peace, nwee unity, nwee ndị ị ga-ahụ gị so ihe awụrụ te polygamous family na-alụ. In fact, na ịchọgazi nwoke ji nwaanyị, nwee nke ị ga-ahụ gị si ihe awụrụ tọwụ. God forbid. Ọwụ onye dị ndụ na-akọ ihe mere na otu o siri mee. Dere ndụ ma lụwa ya ọgụ. Before gị baiga, before gị si yes, before gị baiga, dị very very sure, dị very very sure na ịma ihe ịbanye n'ime ya. Ọ dị very very important. Emechaa aga m abịa drọpụ vidio kpatara na m ji na-eme vidio n'ugbo ụmụnne m. Ọwụhụ obere ihe, ụzụ tọrọ atọ. Ọwụhụ obere ihe. Enwe ihe wụ ị gaghị ama ebe mmiri shiri baiga n'opi ugbo ọgara. The next video ọzọ m ga-adrọpụ ga-akọwa this particular thing m na-ekwu ebe a. Unu ga-aghọta ọfụma ọfụma ihe m kwe na-ekwu ya. Ndị Igbo si ụda agba ilu awụghị ụtọ ya. Itinye agba ilu n'ọnụ na-ata ya na-ada kwororom kwororom. Agba ilu wata ya n'ọnụ na-ata ya, ya na-ada kwororom kwororom, na-ada nwa kwororom ka onye nọ n'akụkụ akpịrị na-eme gị iche na ọwụ ụda ya ụtọ oshi atọga. Ụda agba ilu awụghị ụtọ ya. Mara ihe ịbanye n'ime ya, mara ihe ịbanye n'ime ya nwanne m, mara ihe ịbanye n'ime ya. Yes, nwoke ahụ bara n'anya, ọ masịrị ṅụ. Ịma na ọ lụọla nwaanyị chi ụmụ, mana ị chọrọ ịbanye. Dị very very sure before gị na-abanye. The next video na-abata ebe a ga-akọwa, ga-eme explain better. Udo dịrị ọnụ.